onye na n'onu ya bụ n'owu Igbo eze ụmụ Igbo abịala m ka mụ na gị nọyalịa ka anyị kpọọ okwe n'ọnụ ọgụgụ. Ebu m ife mee na main market wee bịa chọọ ka anyị tụlee achọrọ m ka anyị tinye ya ọnụ. Abụtala m yesterday ka nwanne nya kwuo okwu ife gbasara main market etu o si wee dị under Soludo and everything. So o nwere ndị na-aghọtara ya ọfụma, ụfọdụ na-afụ ya n'ọmọkịrị, ụfọdụ na-afụ ya ma ị maara ọfụma na ndị be anyị mgbe ụfọdụ ihe mee saịdị ha ị na-atụrụ anyị ka igosi ha point fada aghọta. So ihe egbukwa onwe gị egbu because ị na-atụrụ anyị to prove a point to them. Just let it sink in their head. Maka ọ ga na-arị ngị n'isi fa o mesịzi wee nwayọọ sink ya. Ife a mere na main market ọkụ aracha m n'anya, ọkụ a na-edistọb anya m. Biko good evening, ekene m. Fan ọ na-edistọb microphone ị na-anụ ife m na-ekwu ọfụma ka ọ na-eme mkpọtụ? Ọ bụrụ na ọ na-eme mkpọtụ ime ka mmalụ fọ ndị nọ na YouTube. Ọ bụrụ na ị nọ na-awọchị m na YouTube a na fan a na-eme mkpọtụ ime ka mmalụ. Ọ bụrụ na ị dị anụ aya karịa on but m analụ permission ka m kpuchie anya m because of ọkụ. Eche ma m ga-emenwu without mana ọkụ a ọkụ na-akpa n'ebe agaghị m arapụkwa ọkụ a ka o mebie ime anyị ka eluigwe chere m. Okay, the fan na-eme mkpọtụ a little bit. O nwere ife blọk godi ọkwa ọkwụsịgo okay, now geenụ ntị ka ọ ga-abịa chikwu ikwuo na ọmụnwa kwulie. Okay, nwanne anyị nwoke a na-akpọ Ndụka Nwankwọ ọ sị I lost 2 shops in Bright Street. He paid me just bought them last year. Mana ya dịba nwanne m ife amelụ na main market Onitsha ma nnukwu ya dọdọ dịka ife anụnwa adịrị iche n'ife na-eme ndị Igbo bi na Lagos. Achọrọ m ka ọ dị clear to you. Bọsị mme vidio wee sị gị na m enwere ike ịnọ na Lagos bịa nwụọ na River Niger na ọ dịghị possible. Ụfọdụ aghọta the message. Onye nọ n'elu briji ya ma onye nọ n'Onitsha bụ onye stand chances ịnwụ na River Niger ọha onye nọ na Lagos. Ife ọpụta bụ n'ebe onye bi ka ọ na-awachi a n'ebe mma si awọ nkọ ka o si epe ọnụ. Ebe mma si aghọ nkọ ka o si epe ọnụ. Ọ bụrụ na ị weta mma iji gote mma n'afịa ọ na-adị very blunt dịkwanụ thick, mana isobe dị mma socha ebe anwa dị nkọ well ị na-eyuzu na-egbu ife ebe a dị nkọ ebe ahụ kwa ka ọ ga-esi bido nwebe crack. Ebe a ka ọ ga-ebido nwebe crack. Ya bụ na ebe mma si awọ nkọ ka o si epe ọnụ nya ipenye ọnụ. Asụsụ Igbo ka m soro gị fa. Oge akụli na Lagos ife a na-agwa ndị Igbo bụ inwe branch na inwe shop na Lagos na gị nwekwe na East ka ọ ga-abụ onwe ka o si dị ka ịmalụ ka isi aghọ ada.
likewise manner ka ị kwesịrị ị na-agwa onye nọ na main market inwe shop na main market jee na Ogbaete Enugu chọrọ shop ma ọ jekwana busasịa ebusasịa ka ọ ga-abụ onwe ka o si mee gị ebe a ka isi ebe a ghọrọ ada ka ị rapụzi ịda afụta ya na ya abụ ana ndị Yoruba fụta ya na ebe ọbụla ibi ị ga-enwenwu problem dị a ebe ibi ka ị ga-anwụ ebe ibi ka ị ga-enwechi odan enweghị ike ikuribe Lagos kịta ka ọ metụta gị because na ibiro dị ya akuribe Ọnịcha ebe ị nọ ọ metụta gị ọ ma ga-akurikwu ya ị kwesịrị ịma na a ga-akụ Ọnịcha ama m oge m ji wee bebe akwa Ọnịcha some of you na-azụ ahịa na main market amaghị etu main market dị in the 80s ifu main market in the 80s aka ndị ọcha aka dị ya ọ ndị ọcha alụrụ afịa Ọnịcha main market oge a kpọrọ ya gwongworo ifu ka esi lụọ dị afịa lụsịa main market a na-asụ ụsọ ebe a nụnwa Young Chagrobi alụgolu ndị na ya mgbe a bụ ndị ọkwa John Holt ka UTC yes kedu afa ha UTC ni ya ka Lever Brothers John Holt no side ose the other side you know ka ị mara ebe ndị ọcha nọ ka ọ ga-adị oge ahụ ebi Ọnịcha companies ndị ọcha nọ n'Ọnịcha still this STHL ndị Dolma ha nọ Ọnịcha bata by choice fa nọ Ọnịcha John Holt fa nọ Ọnịcha Lever Brothers fa nọ Ọnịcha nye ịgbago ụmụ company niile a nọsị n'Ọnịcha ebi Ọnịcha oge ahụ Ọnịcha na-asụ ụsọ ebi Ọnịcha na-asọ belebele ebidobe apịta ọbịa ifu Ven Road na n'afọ a na-akpọ Ven abụ onye ọcha Ven Road ya VENN nwee ya Ven Road North Ven Road South aka ndị ọcha nọcha n'Ọnịcha mgbe ahụ epụtafu etu Ọnịcha dị elike Ọnịcha onwe ụdị ụlọ alụsịrị ya ọ bụrụ alụ kasịa enwecha space ya na onwe model alụsị mgbe a ozugbo ndị ọcha pụ ndị be anyị were aka be anyị wee baa anya ma ndị anya ukwu welukwu aka ụmụnna ndị vileji batakwuo Ọnịcha ndị eduzi ndị Ọnịcha na onwe ha ahapụ ndị bịrabịra nakpuru ube ha jee zuoro onwe ha ike ha emekwa ife kọncheki ya ife ndị Ọnịcha na-eme bụ onwe onye na-enyeghị nsogbu ịchọ ka agba akwụkwọ na kọt ekpọ ha ya notary public vajia ekwu okwu ndị lọya sọve fanọ ya ụmụ ife dị aṅa my phone is hot can't keep on the hot you don't even know I na-ajụ what are you trying to say ịbịa program ị na-ege ntị nke bụ what are you trying to ọwara na-agbanwe onye ka ị na-ajụ what are you trying to say ọ bụ nna gị na-ekwu okwu isi what are you trying to say mmafe ahụ ịgha aka n'anya ebe a ọwara na-agbanwe ọ bụ ịjụ m ajụjụ ndị Biafra what are you trying to say isi agbakachala so o wee bụ na n'anya m aka nọ in the 90s wee bido wee na-create illegal structures na main market ife a ka emegide main market agba ọkụ gbasie ọkụ ebidokwa alụba ị na-abata main market ebe a na-ele jewelries today ife dị na-abụ adị nke adịchara ya ogologo ebe a niile otu a ka esi adịba shop onye na-achịkwa okreti gasịa ndị nke onye na-achịkwa okretie alụgide luchisie elu n'ala ife asoludo na-eme bụ ka ọ sanitize ife nche ịgwa gị nwa na-azụ afịa na main market ife nche ịgwa gị bụ ka ị malụ n'ife ị na-efesi today
no time ya dị ya problem abịrọ ka o gbuo gị egbuo ka ị hapụ ka ije na-echegbu onwe gị n'echiche maka ibulu echiche dọkwasị onwe gị n'isi na eme ebe ị ga-end up ịmara eje na baịbụl deelu gị maka Job asị gị na God na ire a ụdị ebe a adịrọ Job bụ a businessman, he was a rich man until o nwebe issues ikuku a na-eku eku okute na side i nwebe showdown ya ka ihe ejefu a big man maka tọbụzi big man onye na-anụ ya ka o mere ndị ọzọ okutego side gị na ka efu ka o si adị ị na-akpa ego na-ege m ntị ị na-akpa ego na-ebi urukwe shock absorber ka ị nwee ike absorb shock so ego ka ị nwee ike absorb shock so life ife a na-akpọ ya bụ uncertainty ya ka ngwa na the only thing dị certain n'ụwa bụ uncertainty. It doesn't matter onye na-achị, it doesn't matter onye enact that iwu ma ọkwanụ policy melụ ga affect ife mata bụ na omego nke Job ụmụ ya niile nwụrụ afụgo m family apụta adọba akpati ozu mmadụ 5 one family 5 people ọ dị ka achịtachi elefa ọ bụrụkwa na fa anwụ the same time ọ bụrụ ndị nke pụta nwa accident na onye anwụọ. My mom nwanne ya nwoke bi ugwu Hausa ka nnata village nna-anụ na the man na nwunye ya nwụrụ na ọ natara na-eme arrangement ọnwụ nwunye ya a ga-akwa nwunye ya on ka taa bụ na Wednesday abi ka a sị a ga-akwa nwunye ya on Friday the man anwụọ on Thursday ewe na-asị gịnị ka a ga-eme kedu ife a ga-eme senior brother fa kwuosi na o nwere ife a ga-eme ada ebuji ya mọchụarị na a ga-eni ya na nwunye ya ji sende na ọrụ ndị ugwu Hausa na-abịa akwamozu nwunye ya kwasịkwa na-abịakwa ọzọ fọdie na o nwere a na-edebere ya si kwakọdie akwa double tragedy young people rapụsị ụmụazị ikuku ọ na-ekujele onye ukwu kujele onye nta ya ka nna agwa gị onye aṅụ na nga na oyibo anabeghị as long as dị ndụ n'ụwa malụ na one day ọ ga-akpọnyelụ gị ọkpa ka ọ rapụ ịbụ na ọbịa ị na-etiwe wawo na chi ga-egbu ogu onwe chi gị gbu ogu ife a bụ ife a na-akpọ circumstances ọ na-eme o nwere mgbe ikuku a ga-eku okutelugu tachido obi maka na etu ahụ efuru ihe a mere Job asị gị na eji wee kụọ onye ọya onwe onye kụrụ ya ọya enwe Setan je kụọ onye ọya ihe a bụ BP chọọ igbu nwoke BP with infections ya ma kidney problem that man that time ịghọta amụba nne gị mgbe nke eji amụ nna gị nna akọrọ gị ihe mere na Baịbụl na-ege ntị nwoke adaa n'ọya bụ cross of problem etu a ka ọ dị kịta o nwere some people a na-arịpọtụ nkịta na fa nọ na New Hope nke nọ bụ New Hope ị ga-anọgide ebe a ebuda gị ọzọ bụ na mọchụarị ka a ga-ebuda gị ma ọ bụrụ na iji oge kpọọ onwe gị mitin ị na-agbada mọchụarị odo gị anya ife ngụta na n'ife na ndị ụka sị Jehova narawo ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi Jehova nyere Jehova narawo kwa mgbe m na-emekwa ya Jehova nyere Jehova na ka Jehova bụrụ ihe a gọziri agọzi site n'ugbu a wee rue mgbe ebighị ebi Jehova nyere Jehova narawo kwa were ya life butelu gị ya mmadụ na-ajụ ma na-ewichi va det adị m ewichi gị det ife na-ewichi gị bụ quick recovery omego bụ na omego eje na-echegbube onwe gị na ichebe echiche ịma na ị na-ekwe ndụ ị na-ekwe ọnwụ ọnụ BP go rise ya gbago to something your chances of ịnwụ dị ebe a na ịnwụọ maazị ihe na-eme ebe a ịghọtago nka ngwa ọnwa adịzi na-atụ gị egwu
n'etiti ndụ na anyị nọ n'ọnwụ. So ife ị need ime bụ mepee obi gị, nabata ya na omego bụ na omego. Kedu ihe ị ga-eme, how to move on ka ị ga na-achọ. As long as you rescue ngwa afịa gị, it doesn't matter how many shops ị nwere ebe a. Ife ya eme bụ itinyebekwa anya ebe ọzọ ị nwere ike ịkpafanye onwe gị. Ife a bụ ife m kwuru the other day. Enwere 3 set of people. O nwere onye dara ada ọmanie before ndị mmadụ ji atụgharị ka ihe mere kịta nwoke akwụrụ gị ọtọ sef. So gị nwa na-emezi imagine, eche na onye a dara ada, ị na-eme imagine ọkwụ ọtọ. Nwee onye dalụ, o nwere dalụ segote aka, mmadụ enyere ya aka obinie ọ dị ịbụa. Nwee onye nke dalụ dị n'ezi ebe a na-achị ọchị. Onye ka ị na-achịsala ọchị? Onye tụgharị ọfụ na ịdara ada, ịdara ada, ịdọ nọ ebe ahụ ịdara ada. Ka ndị mmadụ gbatazie bịa kunie gị maka ịdara ada na ọkpa gbajisiri gị ihe ebi n'ihu. Gịnị ka ị na-ebe ahụ eme? Ọchị ị na-achị bụ ọchị nya adakwalụgo, apịtị ahụ kwaturu ka ị na-achịrị ọchị, chuhu kwaturu ka ị na-achịrị ọchị, ka your inability to hold yourself kwụrụ ọtọ. Aghọtara m ihe na-atọ ụnyaahụ. So ife a bụ set of people enwe. That ọkụ gba main market 1997, o nwere onye mmasa 2007 ka na-enye complain, ịmanụ nna m, ịmanụ ahịa ọkụ agbalụ mgbe ahụ ọkụ a set him back, ọkụ a set him back, as if n'ọsụsụ ya ka ọkụ gba shop ya. O nwere ndị a na-ekwuru mgbe a nụchara ọgụ Biafra, a na-ekwu okwu ndị enye 20 pounds. Ịma na ACB, ịma ihe ACB kuchiri ego, Savannah Bank, ịma bankị a na-akpọ Savannah Bank, bankị ji nwe obodo. Ịmakwa na Savannah Bank kuchiri ego ụmụ Igbo. Many people na-eme business, that bank liquidate ya completely. Mbọ niile nwoke gbara agba na Savannah Bank in the 90s ka nna gwa gị na jide onye ọbụla n'ọrụ. One day kwa ka a nọkwa na-ekwu okwu, aga m na-ekwu maka na eriri ego ya. Onye nke ọzọ ka ọ na-asị ya na bankị ya mere ihe, mana ha emuvusigoro ọ na bịa ka ị ka na-ekwu okwu ya. Ndị uto nkataba na-akpa ntị ebe a pik 1 or 2. Mmadụ agaghị anọzi n'aka akụkọ ife melia since omego bụ na omego. Ọ bụ na ego adọrọ gị n'aka, foto onwe gị na ịbụ a new person nkịtị ị chọrọ ibido ụwa n'isi. Ịba nna gwa gị na-enye ndị Igbo nsogbu, many ndị Igbo. That's why onye Igbo ji wee ka obi jee kwụọ ụdọ because na ngwa ahịa agbara ọkụ, because na ojisi ndị mmadụ ụgwọ, because na nke a mee ka iji jee kwụọ ụdọ. Bụ a very stupid, useless monkey. Ịma ụzọ Cameroon, ịma ebe panya dị, ịgbadaba ebe ahụ jee isi ajụọ oge oyi. All the same mentality ka onye be anyị ji wee tọ na South Africa, ka onye be anyị ji wee tọ na Mozambique, tọ na Zimbabwe, tọgasịa n'ụmụ obodo dị iche iche maka ihe ndị mmadụ na-ekwu na-eji ya n'ego. Ị nụrụ ebe a nụrụ nleka, ọ bụkwa sọ na ebe a na-ekwu na ijiri ọ na-ewere na-amụ lagide lata ụmụ 5 n'isi ga onwezie ka 1 cent si baa ya aka, ụmụ nwaanyị anakọrọ gị ya, were ya na-azụgodo ụmụ ha. Eto ebe a ụfọdụ megidere ya nwụfuo di ya, ịdị useless. Ihe ndị mmadụ ga-ekwu, ichefuo n'onwe gị ka ị na-azọ. Ndị anyị na-ekwu kwa one day ka ị mitiri ha. Ụfọdụ bụ ndị batara skuulu mitie na skuulu, ihe niile egwuru secondary school, no know them. Nọ na university ịbata nya ka ịma. Ụfọdụ bụ na ịgbagotere obodo oyibo ka iji mara. You don't know any of them before. Ebe m na-azụ anya na South Africa, suso ofu onye ebe onye ma m from Okija, the rest onwe onye ma m ndị a. Ihe a ji mara m ebe a bụ Caesar, which na isi ebe a jegide ruo ebe a na-akpa afọ eji mara m ebe onwe onye ma onye na-akụ.
anọ isi ebe a kụnye bata ebe a ya na-achọ ọ bụ siza ọ ka South dị etu a ka ụfọdụ obodo dị iche iche dị. You don't know these people, they don't even know you. I know the same people bụ ndị ji gị n'ọlụ taa na enwe ya aya egwu aka iji gbakpuo n'ime ụlọ. The earlier you ga realize n'ụwa a na-ebigharị onwe gị, the better for you. N'ọkụọ na abụ n'ọkụọ na ọ ga-apụta na street ngwere niile nọ mmakpu onwe onye ma nke afọ na-alụ. Some people ịfụ taa bụ afọ ahụ ka ha na-aza ịma na ọ dịrị limited Yangere and Sons Nigeria Limited sisi ya aka efu ịma na onye akịta na-eke ya mma ị ga-amakwanụ ị ga-ama. O nwere big man mma na Onitsha main market back then. The man nọ onye obodo m ka ọ bụ. For many years now the man nọ na village. Nye na-ajụ but same for the man. Onye bụ na efu ya mgba ọ ga-efugodu trouser nwoke yi plain trouser oyi Italian ka ọ na-azọ with pọn gbagote ịghọtago shirt ọ na-eyi Italian ka nwoke bugodu ọ nọ na main market na-azụ ahịa ahụ nwesi ụmụ boy ma for many years man nọ na village na ọlụ onwe ya na village ị na-ajụ ndụ ya aka ya mkpa ọ value life ya. Ụfọdụ ụmụ nwaanyị ga-asị na ha value peace sanity over what ịghọtago. Ọ bụrụ na iji oge kpọọ onwe gị meeting nwanne m ị ga-anwụ and you must nwụọ ị ga-anwụrịrị ọkụ ya na-eme na main market. Ọ bụrụ na eche ịkwanyere onwe gị ugwu, if you don't want to respect yourself, respect your wife, respect your children, chebe echiche ọmụ ị ga-anwụkwa ọ gaghị ị ga-anwụ ana nwa ị ga-abịa akwamozu gị. Efu na ndị na-echere echiche onye ọbụla dịkwa ndụ highest 1 year a move on. Inwego shop na main market bụ na inwego shop na main market. Ihe ọbụla Soludo chọọ ịlụ ọ sị ya take 2 years ọ lụsị ya before na-enye onye ọbụla shop ọ ga-ebidogodo na ndị na-anọ ọ ka esi eme ya. Iche na ịmakwara na onye dị ndụ gbara first mgbe Flavor na-agụ ya onye dị ndụ gbaa first yo eze ga-eṅụba mmanya o jebe mma chop life ọ nọ Onitsha ka ị ga-afụ some men akpa ata aja ọ na-akpakọ n'ego o nwere 4 dekin na-awada o nwere nke eri ihe bụ debe mbịa ka ọgụkọ nọtacha ụwa niile ọrụ ha na 4 dekin maka na nna dozie ichie nke arụ o wee kwetọba isi ya na arụchaghị ya nwụọ dị ya ụfọdụ rụgidere nwụfuo dị ya. Nwanne m from Newly Center, yes. Ka ime I greet you. Eastern People TV. Mgbe m ji abịa live bụ ife a. Ọ dị ka na-abịa my program since all time m ji abịa live dị ya. Onye be anyị nọrọ na-akpakọ n'ego ọ ga-elikwa ego ya. Ụfọdụ ahịa ene ndụ ha anya ọ na-achụ ego gbodo ibe a ka ihe ezuzugide one day nwụọ iche na iko ya akpa ebe a na-ene ụlọ anya na-ada ụnụ na-ebi eke ya ike life ochie nkanka life ebiri na Onitsha ụnụ ka ji ejidesie ya ike ụwa na-eme mgbago. Soludo si na ewepụ na first choice ya kwụsị na second choice ya ka ya level ome market ya pịa ya complete na o tekigodi ya 2 years ịlụsị anụ mana ọ lụcha anya ebe ifu ya na standard ọ na-enye gị 22nd century development what dịka m gwara gị si gị na onwe aka alụcha main market ka ọ dịkwazie ka etu ni ọ ga-abụ modern thing ka ọ ga-abụ a ga-ekrieti rere toilets ebe a kreti ebe ị ga-eji iri nri na ihe abụ line ebe nne na-anọ nke a bụ ndị cotton saịdị abụ nke a
enwe ihe niile enwe ka o si wee dị. Ọ ga-abụ all inclusive maka a ga-anọ draw ya because etu a ka esi wee lụ main market before. Imeji ihe ọfụ compare nke ochie. Ọ bụrụ na ọnya nwa ka ọ metụtara n'obi ka ọ mee ya abọda na onwe gị too much. Omego bụ na omego. Ihe a chọọ bụ the best. A sị na aka anyị nọrọ etu anyị si nọrọ. Ọkwa onye nke a ji wee bịa chịsịa o wee bụrụ Soludo ya eme nke ọ mmadụ ga-eme ya. Ọ n'ụbọchị Pontius Pilate ka a kpọgidere Jizọs n'obe. O nwere onye si na Pontius Pilate mara ya ikpe ma mgbe eji asị na ọ ya gburu ya. Ọ mgbe ọ na-achị ka e gburu ya maka na Jizọs metara ihe eji wee gbuo ya. Ọnya metara ihe eji wee gbuo ya. Jizọs 3 years ahụ ọnụ ya ihe o kwuru n'ọnụ akparamagwa ya 3 years ahụ ọ nọrọ ihe o kwutere n'ọnụ ka ndị obodo ji wee sịpụta ka e gbuo. Pontius Pilate mere ya arrest nke o ji bụrụ ya wetara akwụkwọ gbaa ya akwụkwọ na court. So etu a nọ kịta all the time onye a na-achị Soludo na-achị ka ihe mere kpata o ji wee na-anya that side. So for the fact na ọdịgo bụ na ọdịgo ndị Lagos survive ya why na gị bụ onye Onitsha ma survive nwe ya. Ọ ya ka eji ama odogwu na-apịarịrị chọpụ gị na kọntena gị dara n'ụzọ ngwa ahịa gị niile a na n'iyi. Ọ bụ ofu ya na the same thing na ofu ihe a ka ọ bụ ofu ihe a ana problem bịa. O nwere ndị ga-esi na Onitsha pụọ kịta na-ege ntị. O nwere ndị ga-apụ na Onitsha n'otu apịarị main market. O nwere ndị ga-apụ ebe a 3 months nkịtịfa ji pụọ ebe a life echenji. Nna agwa gị na nne-eji ihe na-eme na Baịbụl na-amalụ gị atụ. Ife nji ewetakarị ife dị na Baịbụl abụrụ na mbụ Kristian kama nọ nke nwa na-ege m ntị asị Kristian ebo ka ị wee si ebe a na-draw inspiration. Asabe ifo nọ today wasn't my original plan. Oge nsi South na decide ya na nya akacha m na South. Onweghị a definite place mbụ n'obi maka ebe mmadụ ebe a na-abụrụ na Lagos na Onitsha. Mana mụ afi na ya nọ nwụzi Onitsha. A na-akarị ihe akarịgo m ịnọ Onitsha. Ọ bụrụ ọbụga ọ bụrụ ihe n'ihe nji wesị na m akarị gị abụ Onitsha dị very dirty mmanụ onwe na dirty environment. Onitsha dị very noisy mmanụ onwe na noisy environment. Amaghị na aghọta na in terms of life a na-ebi Onitsha life adịrọ na Onitsha. So mụ anya anọ nwe ebe a agafee na level a ọ na-akụ 6:30 7 o'clock nnakpuo ka ọkụkọ mma mmenwuzie. Ma ọ na-agafe ya ga register your SIM card yo register your SIM card yo ya bịa na-register ebe a ọkwụna na-enwe oche mmemme nwuzi ya mkpọtụ a na-eji stop ma need my sanity. Akarịgo m ya ịghọtago wee bịa Asaba. Mba bọọdụ Asaba ka m bịa nọ na ngala Enugu abụrụ ebe like wee mana abịa mkpọ onwe m meeting asị nwoke na-azọ onwe ya azọ na mma succeed nwu n'Enugu. You know why? Esut Enugu, IMT Enugu, UNN Enugu. Amara m onye mbụ ọ bụ nzọta onwe m n'aka ụmụazị ya na South mgbe tipịa kwuo onwe m n'Enugu. Ife a bụ mmadụ ịkpọ onwe ya meeting. Wee bịa gbakọcha ajụgo m chọọ ụlọ na enwetara m ụlọ na Independence layout that year. Ife enyere m ụlọ 700,000 flat 700,000 gbaa dị ka iji 4 million 5 million jee kwụọ ụgwọ ụlọ na wee nesịa mmekọtazi ebe anyị ike agwụ mma isi na Senegal. Ya bụ ga anụfụ na Senegal. But for the fact I may decide to go
oke nwa bugharịrị m ya bịa Asaba nọ Asaba ka obi na Asaba amaka wee prichigide m Asaba wee sị wee kwakọ ife niile nji wee biri na Senegal wee daghachikọsịa ya ndị mmadụ mee giveaway onye bed buru ndị tebụl buru onye ngụrụ tebụl ka mkpọ ya bịa buru kwuo tebụl nwa olubekwa one month ngụrụ dị tebụl ngo 50,000 n'aka ya that time 50,000 naira nsị ya bịakwa bịa buru mazi onye ngụrụ tebụl si na enwe ego taxi nya mgbe ikweghị tebụl nwa for free nyekwaghị ego wee kee ihe m niile mee ya giveaway anyị wee nata Asaba mbịa n'anya fụ na Asaba nwee life night life dị ya nekwa anya fụsịa maka ọ dị ka ọ dị kpọba ọ dị ka ọ dị egolu otu a ka nsi wee bịa n'ọlụzie Asaba oke nwanne m oke imekwa ụdị ise m inwe ụdị giveaway a before ya hapụ Abuja good so mbata Asaba abaalụ m ịghọtago mba ọ bụrụ mba nke Dubai dị iche before m bịa Dubai ebirigo m Asaba ịghọtago ebirigo m Asaba so ma ife bụ na nwoke bata si ị na-anata anata ntu na mbịa ka nnụọ nwaanyị ịghọtago so ụlọ nna achọ mgbe a bụ all inclusive na ana m emezi nwaanyị include by that time so onye nke m fụrụ afụ chiriki ụlọ chie ya wee naba Dubai nya birizie di ya mma mgbachitọba n'ụlọ ka otu a nsi gbachitọba ọfịs m pụọ so now relocate go mbịa fụ the goodness like nna agwa na nwanne nya na mgbe a pịachala Oshodi many guys si Oshodi a pụọ ụfọdụ nweta onwe fa n'Ogun steeti bụrụ ọgaranya ụfọdụ gbada Ikorodu bụrụ ọgaranya ụfọdụ gara different places ka m nwetazie elu akụkọ Baịbụl a nna-achị gwa gị na cheta ife Jizọs gwara ụmụazụ ya ọ sịfa tarry here in Jerusalem, I'm going to my Father, I will send you a comforter. Or see, when the Holy Spirit is come upon you, you shall be my witness in Jerusalem, in Judea, Samaria, and unto the utmost part of the world. When you go for instruction, no ebe na Jerusalem. Fa wee nọ. Fa nọgidezie di a. Mesia Pentecost eme. Fa nata the power, nata the Holy Spirit. Now, power ha nata bụ ife ga-emefa empower ka fa nwee ike gaa n'iru preach the gospel with boldness. Because spirit abịa bụ spirit of boldness. Ndị ekwe hapụzi fa nọrọzie di a very comfortable nọrọzie di a. Gịnị mezi? E wee tiezie elu fa persecution. Persecution abịazi fa gbasasịbazie onye abụ na the gospel gabazi ndị nke ngwa gabanụ side ya ndị a gabanụ side ya wee gaba. So lesson ị ga-take from there bụ persecution abịara na ebe a na ị ga-anọ some people wee nwee ike move. Many people nọ there father erinwu nni ọnụ ọ dị eme na anọbe market. Some ejiri ego from year to year, they are living from hand to mouth. I put it to you, bet me ihe ame kịta ga-akpọpụ some people and ịpụọ kịta aka gị ga-acha. Ada akwụ ofu ebe ekiri mmọnwụ ị nọ na memma ị nọ na Onitsha how many years? Ị nọ nleka move 10 years ị na ebe onwe ihe na-eme na ndụ pụọ di a move ruo opportunity eji pịaka ebe a pụọ emezi ihe na ị nọ mem market gịnị a na-eme pro customer one ka iwe na wa for you ebu ngo ụzọ na mem market a mụnwa bụ chairman first chairman enwere na number 30 Haruna street ya na nke Ezebo ha mụnwa bụ the first chairman enwe ebe a oge ahịa street bidosi 2003
anyị nwa mepere Biafra market. That Biafra market ị na-afụ kịta afịa ahụ ị na-afụzi dị ya na we start am. Bọsị izi bụ otu a igbe gbasa ọkpa etinye mkpịsị ebe a tinye mkpịsị ebe a etu a ka esi wee kee anyị ebe ahụ the first day. Ebe a lụsịzi plaza taa lụsịa plaza ị na-eje towards King Pet. Ọ nsogbu na-akpọpelụ mmadụ, nsogbu ga-ebupụ gị from here i wee nwee ike ịga haya. I was staying with my brother ka m kọọlụ gị akụkọ. Anọ with my brother ketọlụ m o ji ego na-emebe mụ na ya nọlụ ndị a nọ nna ihe nwanne a nwere ka ọ dị n'arụ nsị a na nna apụ ọsị mpa anyị na mpụkwa na ya enyekwa m ego na nwekwa ego ọ na-enye m na m na-eje Lagos. Nsị a na m na-agbago Lagos. I don't want to be here in Onitsha. Ọsị na-eje Lagos njebe kama na enwe ego ọ ga-enye m. Nna m wee si ọnwụ gaalịa jee mkpa m ya ichu ego mụ adịghị na-egi aha anya. Ọ ya bụrụ oge m gwara mgbe ọkada na Lagos so people aghọta ị ga-enwe obi eji achụ ego guy. Some are no Onitsha a na-ekwu na some are no cement market can they depend on their brothers. Otu a nsi jee ebe a nna aka m agụụ ya eme m ife a mụ wee buru ọkada na-akwụ ya ribezie nri nọba ọfụma na-egorozi akwa na-eyi gbago wee bata ihe wee sị ya na ọ chọọlụ m ego na nchọ iji goro ọkada nke m. Oge a nna gwa ife a na-ele motorcycle was 50,000 naira ka a na-ele windy. Mba windy was 60 mgbe a love jet 55 50 ife a na-ele na Lagos. Si achọọlụ m ka m were ya jee burugodo ofu ọsị m nwunye ya gịnị si ya na ọka onye m ego ka ndị goro n'ọkada ka nna osi onye ọsị na nwaanyị ejezikọ Lagos ahụ ya na-apịkọ oke isi na-ekwu na nwanne ya na-agba ọkada na Lagos ya na ebe aka ọ kwụsịrị iji na adịtogo ndị ọbụla ha dịrị ebe a na-aka ịkọ. So emesịa ekwubezi ya mpa ya etinye ọnụ m natakwa ka anyị nọrọ anọbazia m na-edizi etu relaxed onweghị agụrụ m na ego dị nna m ha relaxzie chefuo na n'oge nwoke na-aga aga. I dey tell you na ndizi etu relaxed ntị eji ụlọ nje ụlọ ihe ọbụla agụrụ m rie otu ịgbago ọ mmadụ nyere ya advice ya kpọpụ nwanne ya ya kpọpụ ya. Oge nna chịpụ ebe a sef obi adịrọ m mma mana anọkọta nju onwe m ajụ gịnị ka ị na-akọ. Nna m nwa abụọ ọzụla m pụọ dị ya ebe anyị nọ bụ n'ose ose final level salad condiment nya veggies ife ọbụla eji eme salad Irish potato carrot cucumber cabbage lettuce green onion white onions ife a niile ma ndị Team Foods ife a niile ka anyị na-ele ka ịma ka ego ya si abịa ego agụrụ ego ọnụ agụghị ego ọnụ na ego bụ wọta mana arapụ m ife niile a behind. Ngwa ego na-eji wee bidoro m ahịa ị ga-ebebe akwa maka ji ebu na enyere nya by badge enyekwa m ya once mụ a jee ebe a kwechiri ya se ma nọrọ ebe a gbaba mbọ ego apụtaba nsizi ebe a mataba some big men n'ime ahịa. Ọ ebe a ka m nọ wee mata onye a na-akpọ Lachas na ọzọ ụbụrụ Chief Jude mba egbu agbala nza mụ na nwunye ya dị na mma because nọ na shop na ọfịs nwunye ya ka m na-eje azụ ahịa. Nwunye ya bịa laikizia m find ya favor n'aka the woman ọ na-ebu ime ngwa ahịa ego ọnụ ọbụla m chọrọ ebunye m ngwa ahịa. O bụ ụzọ test ya m si ma ngwa ahịa ego one ka m chọrọ
nsị a na ọbụla ọ bụrụ 10,000 bụrụ 20 asị m kwuo n'ego ọnọ nsị a na m si ọ bụrụ 10 bụrụ 20 asị m ọ 10 bụ mbunye ngwa ahịa nwa nsị a dịrị nọọ ka ọma na m adịrị anya ukwu asị m kwuo ego ole ka m chọrọ o wee sị ụmụ bi ha onye m ahịa 50,000 2003 ka m na-agwago si bunye m ahịa 50,000 ebughị m mburu ahịa abụọ lee ya mgbụrụ abịa ọzọ si ya nwa amada na ego mmeri akantị nye ego ọ na-ene m ọ bịa ka egwuregwu ọ sị ma ọ chọrọ ọzọ nsị ịchọkwa inye m ọsị bụ ibu enye m 100 ọzọ m bịara 150 etu a ka m si na-arịgo mgbe ahụ ka m bidoziri laịf atọbazi m ụtọ wishi ọ bụla m nọ n'aka nwanne m nwoke m ga-anọkwa ka m si gọrọ mana apụtago m nkịta agbaba mbọ ka nwoke mgbe m chọrọ ịpụ mpụa mgbe m chọrọ ịnata nnata nchọ ibu nwa mburu nwa chije front line nche ịta ntarikọ etu ọbụla nche na vileji na etu a nsi wee bido my life megide jebere onwe m ọrụ banye movie industry ọ bụ na mụ na ya na no go that movie thing na you know imuvuo ịnọkọta ebe ị nọ imuvuo efu a difference eniho ichigo ofu ebe oge ewute gị na-apịariri ebe a na kpokọrọ ngwa ahịa gị make ya move iwetago ị nwere ike isi ebe agbada nsugbe maka chi ka m na-agwa gị ị nwere ike ịgbada nsugbe saịdị skuul a kịta laịf ga-echenji ihe ị na-eme na nwere ike ọ bụọdụ ihe chi gị delu enwere ike ị na-azụ akwa na main market ọ bụrụ na ebe chi gị delu bụ ife obi aṅụrị o nwere ike ije kịta na kpọba mmanya mepee biya palọ no mata ka ọha as long as ọ bụ ife na-eme obi aṅụrị ife na ndị mmadụ abịa ṅụbara agụ mmanya na-aṅụrụ gị mmanya before you know it introduce pepper soup from pepper soup na ọ gabago o nwere guys jechiri obodo oyibo mechi ihe yahoo na ndị today ka ihe a na-eme ụfọdụ nọ na bar no matter how small ụfọdụ obara kịta na-eme ihe farming na-azụ ọkụkọ ọ na-agara ha iwe bụ a na ị ga-anọ main market ọ ya bụ picture nchọ ka ịfụ iwe bụrụ na ị ga-anọ dị ya ife a mee kịta fụ ya na advantage ị ga-eji wee na ọkụ ị ga-eji wee pụọ ka ị wee nwee ike reach your destination else ka etu ọzọ ị ga-esi wee ya emove ihe ifuru na-eme kịta ga-enyere many people aka ụfọdụ bụ ndị ọga ha debere n'ọnọdụ 7 8 years 9 years ị ka nọ n'aka the man opportunity ị ga-eji wee pụọ dị ha jee gbaa mbọ si ebe ahụ pụọ ọ bụrụ na ọpụ iwe ka ifuru onwe gị nọrọ di ya ọ bụrụ kọndọktọ ka ị ga-ama ọ ga-asobi ya nọ mmadụ maọbụla kọndọktọ o nwere wonga a na-akpọ tolest na main market a ihe ọ na-anya mgbe a bụ L300 ọpọ nnọọ draiva mana nke ya dị iche onye ọbụla chọrọ ịba L300 ya egote ọ gaghị gote new moto nya ka a ga-ebu igodi ya eburu nke ọzọ bụ mana o nwere particular one ọ na-anya nke ahụ ka ọ chọrọ ị na-anya ibute nke ọfọsị bụ ihe onye ọzọ na nke a ka ọ dị oke wuru ụbọchị mma anọka o nwee ebe ọ jere ewee buru ya bụ onye ọzọ ọ batasị na ya anyachaa ya ma anyaziri nwoke a moto again ama ebe eme yọgidie moto ebe osi ha na fega agba na-erute na Sokoto road before na-egbugharị menụ nọ na-echi eche efu ọnwa ka o si kechie dị ọnwa dịga ya na-agbala ego ya efu ihe dị iche na nke ya na nke ndị ọzọ ọ makwa na ọ bịa na main market na ọ ga na-azụ mana o nwere another field ebe esi akpata ego erika ama m ndị nọrọ na main market ụfọdụ nọ Ghana taa ụfọdụ gbagozi ugwu Awụsa ụfọdụ na Abuja ụfọdụ nọ Lagos mana main market a ka ha nọ ozugbo ahụ ọkụ gbachara many people pụrụ ụfọdụ akụ agbagha ụfọdụ Jos nọkọta filo nna ka ha pụọ hia ọ da agazi ijibe ha n'ụgwọ mara na ọ da agazi ibido ha na jibe ụgwọ na main market ọ da agazi
before esiba na onye a gburu onye ọgwụ ego na ọha gbariri gị ego mee nke ọ ga move from there ahịa ahụ erigokwa isi many people o nwego ndị ọ gbariri their economy gbarie ya completely ụfọdụ ndị ọga bụ ndị winch sef dego ha ga-eme sure na agbariri economy gị dia omego bụ na omego jide obi gị aka chọọ wee ị ga-eji move forward anọ na ebe akwa na wine soludo this solu ọ mmadụ ga-eme ya pụọ mgbe ọ bụla eji lụcha ya ijide ego bịa were shop anyị nwa pụzikwanụ jee obodo oyibo n'owọk nkọ ka efu ndị jechara buru moto ama afịa abasitasịa egburu m onwe m egbu I don't go kill myself na ndụ a ndị taa na-atọ m ụtọ na wafọ yo ọga onye dị ndụ gbaa first ọ bụrụ na m nwụrụ n'obodo a gịnị ka m ma na-akọ mụ na ya na ebe a na mba ndụ m a ọ na-atọ m dị mbụ onye na-agba kịta agbara krisi chọpụ ga mere nke a mee nke a mee ibu chọpụ abịa Ọnịcha wee eziokwu mgbe ị na-abịa Ọnịcha mana ị ga-enwe chọpụ ị ma na ị ga-emesịa bụrụ onye nwe shọpụ den ọ bụrụ na ị nwetanwuru shọpụ na main market ị ga-enwetanwukwe na Abuja na-ege m ntị ịṅụọ iyi ebe ị nọ kịta kwuo n'ihi na onweghị 5 years na ị ga-abụ a shop owner na Wuse Zone 2 ọ ga ị ga-enwe ya. Determination is what makes a man. Anụ m ekwukwu ya steady na-egekwa ntị m ga-agwa gị ya n'abalị a. No man can be successful in any sphere if the thought of failure and inferiority dominates his mind. But no man can ultimately fail if he determines to. If you determine to succeed, ọ mmadụ lekpọrọ ihe onwe chụba visa edina ya ọ chụba ebe ọzọ edina kwakwa ya ọ chọbakwa o make go up his mind na ya na-eje ebe a na o mesi succeed batakwa obodo ọ determination ego risk iji wee metara abụ ọ bụrụ na nji agbado anya ebe a enwere ike sef otipịakwa mgbe a nwokwu ike ọ gaba mana my mind adịgo made up eniho ichi m na Ọnịcha eniho ichi m na Nigeria. I need to go somewhere. I need to go somewhere. Abia in Dubai. One night I my experience na Dubai. Abia in Dubai. Fusi ụmụ Igbo gaghalịa fu ihe ndị Igbo na-eme. Nwe one woman fo mbịa kenecha m ọfụma. Si na ọ na-efolo m gịnị ka nwaanyị a na-ele. Nwaanyị na-ebugharị ihe mbugharị. Ka we kene nni for example like ọ dị ka ọmaịmaị ka ọ na-ele. O nwere ndị be anyị nọ na Dubai nọ na South Africa nwere ebe dị iche iche. Na South Africa ka ị ga-afụ ọkrọbịa ahụ zuru oke gịnị ka ọ na-ele rice buru ya na kula eje China fụ ụmụazị be anyị gịnị ka ha na-ele rice ị na-agafe ha nọrọ azị jollof rice nri ka ha na-ele ọkrọbịa ọ bụ ụdị ya nwe a na-akaụntụrụ ha akaụntụrụ ije na onye nwere restọrantị ọkaụntụ obunye gị ị bịa kwụrụ ebe a na-elelechi je nye ya ego werezie kọmishọn gị ọ sịrọ ka ọ bịa nọ n'ebe ọ magokwa na ya ga-asọvaive one day ị nwere ike ị na-afụ ya ebe a ị na-asị ihe a ka onye anyị emegide bụrụ mmadụ ya nwa marago na ya abụrịrị mmadụ ebe a from ịgụrụ n'aka mmadụ one day ọ mara ihe ha na-eme osibe nke onwe ha na-ego irent nwe apatment eje China biri na apatment ma achọta oyi nwoke ọnwa achọta alụm ọnwa na ụmụ ojii nkwụ ụgwọ apatment biri som nya self-con a room palọ na bathroom and even kitchen. Ọ bụ na ihe dịka na na-esi nri ma na mma esi nri na nchọ ide eme ya mma na nwuzibe m na-esi ya na onwe ya ga-ajụga ma ọkụ tụkwa na ọkụ asụrụ. So ndị nke akwa na-eme ya dego sosit abịa Dubai fụkwa ebe ụmụazị be anyị na-agba mbọ ụfọdụ na-ele mmanya ibe ndị na mmanya bụ ahịa iwu ma fa device na-ewe na-eme ya
ka e wee lachaa ọyị ịbata dị 5 biri na 1 room 5 if we are 5 empty men n'ọsịa na bed hostel bed dormitory ịghọtago mụnwa bịalụ ịma nọọ social media ka m nọ ndị active na ya mkpechiri na 1 room ebe m bi na-akwụrụ onwe m ụgwọ room na ọrụ onwe m ọfụma na-arụ ọrụ m mana afọ men fụsịa ndị mmadụ ihe nna afụ n'ime fe abụ hunger to survive, hunger to succeed. Men hapụsịrị many things na Nigeria bịaba ụfọdụ ole kpọrọ ifefe a nwee move ka efu na iwu abụọ na ebe ya nọ ka ị ga-anọ ịnọkọta move oge fa abịa fa afọ a different challenge more that there are more to ife anụnwa enwere more to life than ihe na-afụ ebe a ịbịa ebe anwa life reshape oge efu a different life altogether life a ka ị ga-afụsịzi ya ihe anụnwa na-eme na main market ya kịta enwere ka ị ga-esi na-afụ ya ị ga na-ajụ resef nna ndị mmadụ ọkarụ na main market many guys na-ajụ ajụjụ a kịta nna ọ ka emefe main market kama m na-ekunye kịta asị na nna achọ shop na main market gịnị bụ na street a na-akarị ihe akarị many men esigo Onitsha apụọ bịa na Asaba na-ewu inu na-akọ nka ị na-anụ ya na-agwa gị many men si Onitsha move gbagote Asaba bịazie ebe a fụ na-akwụ flat 3.5 million 4 million 5 onwe onye na-akwụ 10 million naira na Asaba ebe a 3 nya ụlọ enu ka ọ nọ ọ karịrị 3 rooms na palọ n'elu na palọ na room adị n'elu 10 million for 8 million na Asaba mana je nọ Onitsha efe ụlọ niile dị n'Onitsha nọ nleka ihe na-agba gị chọọ ebe moto gị jebe wọlịwọ ka efu dilapidated buildings si na Flanagan gakene si na Flanagan gaa ka ị na-eje Iweka road gbaa that inside ka ị were anya gị fụ ụlọ niile n'ebe a nọ nleka akụnna ya nje otevi isi agbagotesi bụ gasịa n'ime ebe a efusa na ụlọ niile nọ nleka ịbata ọda akpụ gaa n'otu moye gagasịa those places ego one bụ flat n'Onitsha a na-asị gị 400 350 500 3 bedroom flat ọ ya ka ihe eji mana life no dey there again 500,000 ka iji akwụ ụgwọ flat 3 bedroom flat n'Onitsha 500,000 ama akwụnwuru gị ụgwọ 1 room self con na Asaba mana gị mee na-eche dị Asaba because n'ifi na ọ dị expensive mana mmadụ bụ ihe a nwanne take a challenge ịnọkọta challenge ya onwe gị ị kwesịghị ịfụta Onitsha na ịkarị gị n'Onitsha a na-akarị ihe akarị so ihe a Soludo tiri ya bụrụ something ga-ebupụ ya bụrụ ụkwụ agbara nwa awọ ya bụrụ ụkwụ agbara nwa awọ bịa chọrọ shop ihe a ebe nọrọkwa ihe face a new challenge ọ mmadụ na-efesi ya o kwesịrị every year mmadụ ekwuru ya every year were project ga-agbawa gị aka ka o nwee ife jigu n'ọrụ every year ị ga-ewere ofuke iwere ya nyara ebe a ka ya ọ dịghị ka ya anwụ mgbe ya bụrụ na o were ejigu n'ọrụ relocate na ya anwụ n'Onitsha relocate si ebe a pụọ dị ya ịchọ ịda azụ ị nwere ike isi ebe a na-eje ebe a ụtụtụ ịba moto jee ahịa ihe gbasa nataba ebe a ibe ifu a different life na-adịrọ n'Onitsha as I'm talking to you now mmesịa program a na nchọkwa nchirikim bai moto na-apụ apụ ịpụkwa go slow ịpụ ebe nkịta na men ka na-ekwogharị n'ụzọ ịpụta klọb dịsị on na Asaba anyị nọ klọb dịsị on enwe nke ị ga-eje asị gị bịa naba mba ijekwa ikwu ihe ị chọrọ enye gị na-eri ihe every Tuesday a na-agba bucket na Chili's na Asaba bucket
ebe ifu tebụl 200,000, tebụl 300,000, tebụl 400,000, tebụl 500,000. ebe dọna na mmanya dị gị na your friends ihe bụrụ ya aṅụcha mmanya dị ebe a 500 ka ị ya anọ Tuesday ka eji eme ya every Tuesday. ihe abụ ihe na-ere aka bidosi ya week ụbọchị ahụ ị na-ekwu na ibidosi onwe onye ọ bụ weekend ya o nwere ndị ọ bụ weekend fa na Asaba new life new system move anọ ebe a ka ị ga-abịa ifu menu si abroad natasịa oge a na-abụ mbịa Lagos họteelụ nna anọ bụ Sotel. ife nji anọkarị Sotel bụ na ebe a ndị si South, ndị si Brazil, ndị si gasị obodo dị iche iche bata ebe a ka ịyafụ ha ebe a ka ịyafụ so you ga-emit ndị mmadụ na-emit faces. as a young man choice survive ụdị ebe a ka ị nidiri ịda afụ onwe gị ebe ahụ ị nọ kọntaktị one ka ị nwe pụta ebe a ka ị welu kọntaktị pụta ka ịfụ men ka men fụrụ ndị ebe a na-agbagharị na-eme ihe ndị vileji a na-eti Soludo egbu ha Soludo egbu ha nwa onye o gburu ihe ọ mere bụ ihe ọ kwesịrị ime mgbe ọ na-eme kampen ya ịnụ a na ọ ga-eme ebe a Dubai Taiwan otu a be market dị etu a ka egbu ya bụ Dubai Taiwan ọ ya ka ọ na-edeliva na anọ mara mma ya mee ya once and for all ka anyị nwee ultra modern market na Anambra na Onitsha deserve better. Onitsha deserve anyị makwa ebe Onitsha ụzọ ebe na ka ebutago na Onitsha efu ka a na-akwatu na-ebuli ihe afụzi ụdị ya a nọkọta alụcha ikwu ofu bịa Asaba kịta enwere m anị nna ele na n'Ọkpana m here 2 plots of land 45 million naira ka edebere ya complete 100 by 100 na Asaba ebe a kịta nwee nke ọzọ alụghị ụlọ ọ bụrụ na iji ego 120 million ebịa with 130 wekọrọ ihe niile dị n'ime dị ụlọ maka fully furnished ihe niile dị ya ọ nọ distress sale ebe a ụdị a na-akwa akwa na-efu na ego onye ọ ihe eji ama ebe dị promising ebe nwere future a na ebe a na-eme appreciate n'ike ebe a ka ị kwesịrị ịgafete na anyị ya ishigu na main market ya ka ihe eji nọrọ taa wee na-aka Soludo ụfọdụ nọ na-akpọ ya iyi na-eme akpọzi na ihe a mere kịta ya bụrụ something ga-epuchu gị to your higher ground ife ga-eme gị ka ị nwee breakthrough anyị na-eje ekpe ekpere n'ụlọ ụka mgbe ọbụla ị na-ayọ Chukwu breakthrough mee ya o etu a ka Chukwu si eme ya otu iri gị ọgba aghara inwe ike pụọ ọ hapụghị ịdụrụ na your comfort zone agụụ a na-egbu onwe mgbe God mere intend ka ị kwuru ofu ebe mba ekwuru ofu ebe ụkwụ ya aza muvuo ịnọbirikwa imuvuo ịda afụ ka ọ baa nọ na Naịjirịa nọkọta ya muvu pụọ ijekwa ije refresh ya welụsịkwa ihe ọfụ adị ihe ọfụ na ndụ ka ị tọrọ n'Ọnịcha ije tọ n'Ọnịcha mgbe ọbụla main market ahịa abụọ na-akụ fọ abịa kpochie ya main market ahụ na ofu nkwugheri taa ka ekwugheri na-esi ya mbọsị Satọde ọ bụ n'ezigbo ahịa ahịa eje na wedin ahịa nwe onye line ya eme wedin Nigeria wedin mbọsị ụka eje ụka mbọsị Monday sit at home Tuesday a na-apụta eme ekpere line kechie Wednesday eje Wednesday prayer ihe akụnụ ya na-ekwugheri onye ya ekpeghe ekpere anọkọta asị ka ekpe Angelus a na-akọgheri n'ebere ahịa gị nwa bidoro ahịa ọfụ isuru ha na-ekwugheri ekechie line ịdị comfortable na-eme ekpere ife na ndị a na onwe onye isi dị mma dị a mad people everywhere ọkwa echi survive ekechie ahịa ebe ị na-azụ ahịa ịgbachite nkịtị ime na-ekwu asị na ebe antichrist ya ka iji nọ na line na 15 years ị nọ na main market nothing ọkwa etu a ka esi afụkwa onye na abroad 15 years na ọ batabe
15 years na onwe bụ ihe o mepụtara afụrụ anya etu a ka isikwe na ọ na main market 15 years si ebe ahụ pụọ get out from there move ọ bụrụ wọrị gbago ọ bụrụ Benin gafee sie new challenge somewhere ọ bụrụ Akwa Ibom ije ma ọ bụ na amụghị ya ebughị ụzọ jee ọrụ oyibo Akwa Ibom chọọ somewhere ị ga-eje bụrụ onye ọfụ ụdị a ọ ka esi efesi challenge bụrụ onye ọfụ abịa ma Asaba onwe onye mma na Asaba oke nwa kpọtadoro m ebe a mụ na ya mara ọfụma that time ị na-anụ ya na-agwa anonu a chatting ka anyị chatị I for business alone mụ na ya mabua before all business ọ kpọrọ na phone ka anyị mee business yes ka anyị mee business anyị emebe business under 1 month ya nwa sị m na ọ chọrọ ịbịa na Senegal bịa fụ m ka anyị solidify ya the business si abịa ebiri m onwe m ọ bịa mụ na ebiri mebe business o wee gwabazia m na Asaba makwa mma ahụ ka anyị jee Asaba na Asaba ga-esuit business anya this and that isi oke amago no new challenge ka nji face efu ka si face the challenge abata na Nigeria fu ka o si dị ahapụrụ South mbụ amaana South ndị go used to jebe Senegal ka nje face a new challenge obodo m amarọ onye kpọga Senegal to best my friend one of my fans nje fu ka ebe ahụ dị nata nọ 1 month na Senegal na chighata tụle nsị mba ka nje face the challenge na chigha Senegal ruo ozugbo chọrọ ụlọ nke aka m achọrọ m ka mụ na ya biri ịma na onye na-aka mma m bịawata m chọrọ ụlọ nke m biri mara na m bịa ebe a ka m face a new challenge everything na n'isi m nke abụzi na friend siri nninye nke abụzi nke nwa nje face ya before ya nwa abịa so adị m ready to face challenge at any time kwe nọ nje China nne m ọ na-eje ya nna m ọnụ ya nje ebe a eje Dubai otu a ka many men sikwe na-ekwo ịyafụ ndị o nwere ndị mụ na ha nọcha South today ha nọ US ụfọdụ nọ UK ụfọdụ na Korea ụfọdụ na Japan ụfọdụ na Singapore many places a na-ekwogharị ka ọ wee dị mma ọ bụzi ya nwoke pụta ọ na-asị gị na anyị atụrụ ya nga na ya jiri kwa ya 10 years then nya ya jezie nwụzi ya na ọkwara 10 years ọ hapụrụ obodo a jekwa ebe ọzọ face challenge biri onwe ya ọ bụrụ PH jee Port Harcourt jee nọ ọ mmadụ bi ya na survive you can do ya ị na-eme na main market ị ga-emenwe ya after all no when ndị si Port Harcourt abịa azụrụ ahịa na main market ijezie ebe a jee nọ n'inwego the experience jee ebe a ịma ndị ga-ebunye nwe ha ịnọ ebe a kpọọ kọl anya na-ebe akwa ịchọ ka ihe ọfụ bata mmadụ na-anọkọta dara wardrobe ya change wardrobe ya nya kposisi ya a na anọkọta nchisisi akpụ ụkwụ ntachisi ya ndị mmadụ nke ochie apụghị nke ọfụ ama abịa ihe ochie ga-anwụ n'ime ndụ ka ihe ọfụ wee bịa allow those things to go omego bụ na omego let's make way for something new to happen to Anambra ka ihe ọfụ bata iji kwudo aka gị na ihe ọfụ ama abata hapịa let it go mmụọ abute elu gị a ga-ebutekwa ọzọ ọ wụfụrụ were ya nọ challenge ndị nọ na Lagos mere ya kwakwa ya survive ọ nọrọkwa di ya ha nọ na Alaba International ha nọ na Aspanda Trade Fair etu a Mandelas different places anọkọtasị gị na ọkụ agba anụ ị na-afụkwa na ndị a nọkwa survive kwa ya ha tachidoro obi ị na-enye ya ka o si Lagos nata ọ natara ụfọdụ si Lagos Island pụọ bịazie na aga mepe butiki nọrọ di ya na-emebe ụfọdụ na-abazi Leki iruo na Leki ndị ogbenye bi na Leki a na-ekwu Leki ọ dịka asị nọọsụ ọgaranya na-ebi ya ogbenye bi ya ijegide ruo na Leki efu ndị ka mma 100 times nọ di ya o nwere ndị bụ sọ mineral ka ha na-ele di ya
mineral ụfọdụ na-ele pure water. Afro m man a family man na Lekki ebe nje eme MC na Chevron mpụtazie asị nwa ma mụnwa bụrụ geto nsi n'ime họteelụ ahụ pụọ sị ka nje chọọ geto ebe m ma egbuchala ọkụ mee 1 or 2 nna ebe njekwara ọkọ nwoke na nwunye enwere this chest freezer ya na nwunye ya nọ na kụchakọnye ọnụ na-ele mmanya dị ya biya na mụ aṅụọrịa biya seeli ya sịga kwụọ onye ụgwọ dachukwu onye ego so ogbenye nọ dị ya. People are still migrating na-achọ survivor ebe a na-aka anyị kwesịrị otu a ka esi aka ogbuo na anyị emere anyị nke a mee anyị nke a emere anyị nke a mee anyị nke ịchọ aka Onitsha grow egro ịchọ aka enwe ihe ọfụ Onitsha agaghị akwụsị because of you. Mba, Onitsha cannot stand still for you. Governor or government dị more fit ka ha rụgharịa all the time. Rapụ ha, let them fix it. Move ọ bụrụ na ị ga-echenwu. Enwere ike sị ọ bụrụ na ọgwụ ka ihe azụ. Enwere ike ọ bụrụ na ihe dere bụ ịgwọ ndị mmadụ ọya. Ọkwa mmadụ bụ goko klisa ọ na-eme ya ọgwụ enye ya ego na ọgwụ nyere ya ego ọ bụrụ ezigbo ọgaranya goko klisa etu akọwa isi chigharịgide ịbanyere na the right place were ya na ihe ọma na chi gị na chi butere gị ihe ọma na I tell you ọ bụrụ na Igbo esi nri consider restaurant o ihe niile abụ ihe na-enye ego mana ya na-edebe ọka ọ bụrụzi ya niile ele nri zuzupụ dị ya na-eme achụta ego ndị esi obodo oyibo nata kịta onwe ndị na-ekpo nsị na-agwụ nsị okenye ibie na-aghụ okenye ibie ahụ na-eyipụ ya pampas na-echenji ya ma ya bụrụ na ọ na-emetụ ọyị ndị agha abata kịta dị akwamozu ndị oge na-eburu odogo akụri egwu ọbịa Toskana ọ na-agba egwu ogene ọ na-agba na-etu ego ya nwa na-etu ndị ego agwaghị na onye ahụ nsị ka ọ na-ekpo ebe na ihe ya ekwe yirogo enwe ndị ya na-akpọ ndị caregiver asịghị ma ihe ekweme ma ịmaọbụ ebe chi udere ije na-eme ihe ndị white collar job onye ọbụla chọrọ nnọọ ka ọ bụrụ na ya bụ selensa ọ na-achọ ka ọ bụrụ na ya bụ adịghị akast kama na ka eme ka ndị na-ebe a na-afụ ụzọ ka ha malụ na ụfọdụ n'ime ha marọ ya ka ha ji eme mistake so otu a na-ekwu ya na ka ọ na-aba ha ntị iwu abụọ na ị ga-anọ na main market ọ bụrụ iwu o nwego ndị nọrọ ya pụọ dị ya ịnọkwa ka ị ga-anọ pụọ ije ebe ọzọ ịnọ ka ị ga-anọ pụọ o nwere sex girl nọ n'aka mmadụ nọgide n'ọhịa 8 years oge dị manụ nụrụ nwaanyị ọ nwunye ya chụpụrụ the sex girl chụpụ ya dị ya ozugbo a chụpụrụ the girl apụzie chọkọsie ego bidozie ahịa nke ya today the girl abụrụgo ọgaranya ama ama efere ya as a sex girl ka m na-agwa gị ọnọdụ as a sex girl for 8 years ọ mgbe the man ji wee nụọ nwaanyị ọ nwunye ya bịa chụpụ the girl ịnọgide na chọpụ a nọ ya 8 years na-anọkọtakwu iwe ndị ọnụ na-ediri di ya ime ọ chụpụ ya the girl wee jee bido nke ya taa ọ bụrụgo ọgaranya bụrụzie onye ji ego mana mgbe niile nwaanyị a dị wickedness ya na ebe o puchuru ya tona mgbe ụfọdụ allow life to push you oye puchugide ukwa ego n'ụwa ọma puchuje gị ebe edebelụ mana mgbe niile na-afụ ya as a problem for ya as a stepping stone is not a problem onwe etu ọzọ chi ga-esi akwapụghị ebe a ma ọ bụghị this way na foto ya na ọ bụgo etu chi gosi chọọ ya seek bezie for opportunity elsewhere ọ bụrụ na ebu ngwa ahịa na ihe elekọ ọnya jide ya ọkachi gbago Lagos ọ bụrụ pọt gbago
ọ bụrụ na ka ya na Ọnịcha isi na main market pụọ Ọchanja dị jee ebe ọzọ igwuro chọpụ na-atọ igwuro chọpụ ịnọ igwuro chọpụ ise na main market efunanụ ihe o ji dị mkpa ka ị gbasaa ngalaba gị. Ọ bụrụ na itikọdoro n'ọwa ebe a ka ị mere efugo ka o si wee dị nagidie ihe m ji agwa gị bụ maka ndụ gị ịjụ na ihe anagidie n'ọka ime ihe echegide echiche nwụọ maka chi ị ga-anwụ. Ọnwụ nkịta adị enekwa ya n'iru ọchị ịma na ịgbara dimkpa ọchị ịma na ịgba philanthropist ọchị ịma onye bụ o gbuo na many people ka gị sef ndị ji ego nu you don't buy all of them nye wekọrọ ha nye o wekwa agha na amụ eju ịda taa life goes on nwunye gị chekaghị obeka akwa ọbịa ya 6 months ndị ọyị ga-akpọ ịbarị ọkpa n'ọka mara ma na-emekwa ya wetagoro akaụntụ ya na ifu ndị ya na-agbarị ya 200 ndị 500 ndị 1 million nwaanyị echefuo ogo ma mgbe dị ndụ ị na-enweta 100,000 n'aka gị ka iji agba bọọlụ ịnwụọ na nwaanyị azị ya na-ebesi ike onye afụ nwoke ya anyị relocate ya sef ọ bụ na unu bi n'Awada akpọrọ ya Nkwele enwere ike kpọnata ya Asaba sef ofu ebi gị ji ego ebudata ya Asaba. Ọkwa na-edi nwoke nọ ebe a na-edebe anya ya bụ Prince nọ sinetọ ebe ka nwunye ya nọ na ọhịa ya aghọta na Regina nwee ebe ọ nọ kịta weti etu a ka ọ dị vi na-ezuzugharị ovu onye eduli edubata ya Asaba nwee ike bịa n'akụkụ ebe a mbi kịta bịa kwụọ ọrịa ụgwọ ụlọ ka ọ bụrụ my neighbor ka nwee ike na-enekodori ya wee ntachipụ ya ntị na-atị ya ma na-atị ya na-ene anya n'azụ ama m ebe ị nọ ama m ebe ị nọ na na-echu ya na-echusi ya ike ịma na m bụ ya ebunye agbala ekwasa izi ya ndowiri ya na-ajụ n'ebe m. But I want to ask you, where were you? See how this is where we were. Ije kpechaba eze na ana mmụọ bọsị abọpụta ozu so eze ka ya etu aka ya ana iwe ya na-egbu gị na be mmụọ iwe mmemme ma ahụba ụka all night eje fire enemies niile Holy Ghost na mmeji obi na-afa ya maka iburu gị enemy ịnọkọta sapa anya na be mmụọ fuere m problem anya na-echu ya onye nwoke echute echu iri ya mụnwa asị n'ebe echutekwuo nchu iri ya ị na-eche echiche ndị anyị na-emere ihe ahụ nobody cares about you nọlebe akwụgheribe ego ihe na-achụkwada eji na nwaanyị na-achụchara nke ya ezuru go okota azụ amakwa onye ọ na-anyala anwụ okota azụ amara onye ọ na-anyala anwụ na-ete iyo ka mma ị na-akpakwa ị na-eri ife onye eli ike o bụ na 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 nwanne m ịchụ ọnya di ya ma ọ gara ọja chụọ ọnya ebe ọzọ onweghị ebe edebere ya ife ị niile ịchọtagodo mata akara aka gị ị na-eme sọm na-eme biznes na ife nwoke na-eme ma ọ na ọbụrụ abụọ ihe dị na-ewere ya setụlụ ọnya enwere ike ya abụọ akara aka gị enwere ike ọ bụrụ akara aka gị ọnya bụ ebe agwụ kemgbe ihe a na-akpọ agwụ ma ụfọdụ amụghị ebe agwụ ekwute okwu agwụ ụfọdụ na-afịa na ya ihe ndị omenala superstition agwụ bụ destiny ya dị n'English nwere afa n'onu Igbo ma a sụọ ya n'Igbo o nwere ka isi afịa agwụ bụ destiny ọnya ka eji adọ agwụ adọtuo ya ka ị malụ oke ihe a bụ your destiny ihe a bụ ihe dere isi tibe aka ebe a itinyekwara anya ya ọga ya bụ na epụtasị na ọ na agwụ na-akpa ọnya ọ na-akpa gị ka ọ kpabanye gị ebe ahụ
ife onye egwu na-adịrọ na-awụ ya ọsọ nga gụọ kasịrị ndị ọ na onwe ya atụpụrụ gị ọnụ. I dey tell you now. Ihe ọbụla ị na-eme ọ bụrụ ụfọsị nga ma onye ọ bụ nke ya na-eme ya a na-etu ya ego ihe ọbụla ọ mere fue sọbụ ka o si wee dị emego ọbụla omego Soludo led gọọmenti emego ka o si wee dị. So my advice to you my brothers, look after yourself. Don't think much of this. Eziokwu na ị ga-eme ka onye na-egbu alụrụ n'isi ọrụ ya mana wele ya na ya bụ ọnwụnwa abịago obi ọcha ka ị ga-eji ga-esoli ya echena ya too much. Ndụ ga mgbe ịdịkwa ndụ idukwu ihe ọma ọ bụ na ihe nwee gwa ya gazielu unu niile nọ n'Ọnịcha. We stand with you guys at this point in time ọ nọ na-agabiga ife a niile ma ha chọrọ nke malụ that ọ bịarọ ka o gbuo oge egbue. As a Christian ebo jide obi gị aka jee na Bible also when you pass through the fire they will not burn you. When you pass through the rivers they will never overflow you. Onye abụ that when dị ha because okwuro if a conditional clause. When bụ mgbe ọbụla ilute mgbe ahụ ị ga-elute n'ọkụ a na ọkụ a ma achagbu ebe ọ na-eme ka ị malụ na ọkụ na ị ga-aba n'ọkụ at some point na ị ga-aba n'ọkụ mana ọkụ a ma achagbu. So onye na-anọrọ na main market na ọ dị efesi ya doesn't mean na ime efesi nke gị echi kwesị m na-agwa gị na onye ọbụla ga-eketa oke. Life na-agbanye fim ọ na-emelụ ndị ọzọ a na-ekwu ị ga-aghọta ya na-agwa gị na life na-agbanye fim na olubaghị ahụ abụrụ na ọma eme one day ọ ga-eluga ahụ one day. Ịma na apịala Asaba 3 years ago mara akpọ pịala Asaba pịarisicha Asaba pịagide ọ pịawasịcha onye ọbụla azụ na Asaba ndị mmadụ a na-ebe mana after a while epụtazi Asaba na Asaba ya Asaba maa mma onye ọbụla ba inside ba n'ime. Ndị kpọbachara moto na-ele moto ebe a ọ mee ha affect na many people ebusisi enwezi ebe ha na-ele moto na Asaba abịa jụọ ese na achọghị anything under electric wire. So ndị na-ele moto ebe ka fa ga-anọ ma ndị nwesị car watch apịarisichara dia this thing ọkwa apịala Abuja bụ ndị be ya survive na bịa ka ya apịazi Ọnịcha ọ dị oke ga nwanne m anwụkwana dịkwala anyị ndụ we need you. Dịkwala anyị ndụ we need you. Mụ nwazi na onwe m ịgba film ime invest na my YouTube channel. One morning ka m pụta otu esi apịa ka esi pịa ma YouTube pịarịa n'elu movie m mechara news oweto m mechara mgbe a season how many season 1 2 3 how many seasons m nwere dowe ya na da YouTube ihe niile aha na my channel ana ịma na otu esi apịa ka esi pịa nke m etu achọpụ mmadụ si gba ọkụ ka nke m si gba ọkụ YouTube m biudugo na-akwụ m ezigbo ụgwọ apịarị ya n'elu afọ ozem ya ruo taa ofuo delete ya na teta ụla na otu like this afọ ozem my office my channel no dey again. A na-ekwu ka a na-ekwu Facebook m demonetize ya my Facebook. Enwe m crisis ozugbo chain problem anwụmanwụ ụbọchị ịchọ ma chọ n'iru akwụkwọ those years anọkwa m as if nothing happened. Ngwa gị ego one nji wee go page Facebook page ị na-ekiri kịta ngwa gị ego one nji wee go ya na-asị I paid 700,000 ihe ngro page ya 700,000 naira last year. Mana ọ bụ ihe ya bịa na-akọrọ ndị mmadụ ọ shọpụ ka m kwụrụ ụgwọ ya etu ya esikwa ụgwọ shọpụ na main market shọpụ nke m dị ya akwụrụ m ụgwọ ya without looking back.
efere ya na-ekwukwala ụgwọ shọpụ ahụ onwekwa garantii na ọ ya adịkwa echi, o nwekwara ike bute echi na-aka akụkọ na ya. Life jupụtara na risk, agha ga na-ete eki ya ka ị wee mee destin na nwere oke foonu ngolo 1.something million etiti senta ya akụwana ode egosizi ọ ihe niile abụ shops anya nwere mgbasị ya apụta okpu isi finally i werekwa 1.something million jee gross onwe onye na-abịa akụrọ ka ị wee maintain ohi ị na-eme. enwe ya babụrụzi ọtọzie na complain na ka ị na complain for we don't complain, we give thanks. Omego bụ na omego, we move ahead. onye ọbụla na-enwe problem na saịdị nke ya, ikuku a kutekwa saịdị gị feel be the heat, so tu okute wele ya nọ ihe abụ your own problem. ịgabigabago that ede na Bible na ị na-agabiga that waters now, mana assurance onye bụ that they will never overflow you. na fama egbu gị egbu aka nsị na ife abịalụ bụ problem, ọ bịara to kill you, ọ bịa to even make you stronger, ọ bịa ka o mee gị a better person, ka i wesi ebe a move ga to a higher ground, ga to a different place. ebe a na-amarọ gị ama nwere ike jee ebe a sef celebrate baby feel onye nwere ezigbo experience, ndị mmadụ agada around you follow gị ịbụrụ eze among them. It happens. ọ na-eme. jide obi gị aka nwanne m, jide obi. o nwere ndị hapụrụ main market mebe film, o nwere ndị si na main market pụọ mebe film. Zubi ọ na main market ya bụ Zubi ya na-eme film eze ndị ala, ọ bụ ọ na main market ya. Nwaanyị na ọdụ ya nọrọzi ebe a, o muvuo chọta akara aka ya mebe bụrụ ihe ọ bụ today. ọ ya bụ ihe ị ga na-afụsị. ụfọdụ anya na-egosi gị ụdị ha, Soludo ka a na-egosi gị zipụta ka egbuo. ma ihe afụnwu na opportunity dịkwa outside this place. na-afụ beyond your spectacle, na-afụ far tara ya ka ị na-afụ far. malụ na ihe anụnwa na-eme kịta bụ ihe ga-propel you to a higher position. Yes. a na-ekwume maka ụfọdụ nwere chọpụ ebe a ha da anọkwa ya nọ, ọkwa pụta na otu nkwụgharị anya ekwe ya, gambling na anya ekwe, gbaba chacha gbagbuo onwe ya na chacha, hapụrụ nwa bọyị maazị ihe na-eme na shọpụ. ọ na-eme ihe ndị ọga committee of friends ọ bụla ya na-ekwu ekebe nne gị na-eke mgbe Satọde na jee gbaa bọọlụ, agbacha bọọlụ ezukọ ofu ebe aṅụba nkwụ. ya bụ main market ị nọ ị na-ebere akwa na-ekwu sure nwanne m, ka Chineke chebe anyị, ka o dube anyị, ka o mee ka anyị fụ ife, ka anyị mata aka nzu n'ife anyị na-eme. onye ahụkwara nga na oyibo anaghị okwu a niile anyị kwuru n'anyasị a. Chineke nye aka ka ọ mịta mkpụrụ na ndụ onye ọbụla. ụmụnne anyị niile ndị ihe otiti tiri kịta, ndị nọ n'ihe mgbu, anyị na-emere ofe ebele na-asịkwa ka gị bụ Chineke ka ị kasie efe, ka ị nyefu ike ọfụ na ume ọfụ, afa wee nwee ike wee stand ya tụmadụ kịta fa na-agabiga ihe mgbu nke a. afa were obi ntachi obi wee na-achụkwa ya, malụ na mgbe adịghị anya na ha ga-eguzosikwa ike, na ọ ga-agaziri ha. na onye ha kpọrọ nsogbu abịa ọgwụgwụ ka ọ bụ igbu ha, ana onwe onye ga-anwụ n'ime ha, onwe onye a ga-achọ achọ. ọtụtụ bụ ndị na-ebinite, ọtụtụ bụ ndị chịkọsi ezinụlọ, ọtụtụ bụ ofu mkpụrụ anya ji esi ụgwọ na ezinụlọ ha si wepụta. ya mere Chineke imekwe ka ihe ọjọọ mee ha, imekwe ka aka akụkọ ọjọọ n'isi ha, ka onwe onye a chọrọ achọ si na ọnwụrụ mba. biko ụmụnne m, onye chi na-azọ onwe ya, nyere onwe gị aka, rie ezigbo nri, ṅụọ mmiri, jide onwe gị aka na tutu onye nwụrụ anwụ ga-abịa ụwa, onye tara arụ ga-edochi. Chineke ga-eme ihe o ji bụrụ Chineke na ndụ. agaziela anyị n'otu n'otu, ma nwoke ma nwaanyị niile n'ebe a na-anyasị ya. arụ ike ka Chineke ga-eji wee wala anyị ọjị n'otu dịka anyanwụ na-awanite, otu a ka ngọzi anyị ga-esi wanite,
ebe ọbụla ụmụ Igbo nọ n'ụwa gbaa gburugburu a sị m ihe ọbụla anyị na-eme wee na-afụ ihe anyị na-eri ihe anyị ji afụ ọdịmma nke anyị ka amata aka nzuni ya ihe ọjọọ anyị eme anyị na ezinụlọ anyị ọkwụ anyị na mbata anyị ga-abụ ihe a goziri agozi ihe ọma ga-emere anyị na eke mee n'orie mee na afọ mee na nkwọ n'afịa na ụbọchị na-anọ ndị Igbo ji wee bili ụmụ anyị Chineke nyere anyị fa ga-aghọ ụtara tapala anyị n'aka ọnwụ ike ama egbufa ndị ọjọọ ama afụfa anyị nwa bụ ndị na-enekodofe anya ogologo ndụ na-arụ isi ike n'isi anyị ihe akụ akụ ihe enwe enwe onye kpọba akpọba ya lee onye chọrọ echoro ya lee Chineke promoshọn ka ị ga-enye ụmụnne anyị ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ dị iche iche ma ndị nọ n'ọba gọọmenti ma ndị nọ na private sector na-enyefe promoshọn as at when due mmadụ ewekwana oke elu ulu ha afa mmadụ bụ okechukwu na oke ngị bụ Chukwu nyere anyị n'oge elu anyị aka mana onye sizi na ihe ọma agaghị elu anyị aka onye a ga-eji anyị zelu mmiri faba ebe ike ọnụ ma fa ga-eli onwe fa otu a ka ọ dị okwu ekwu ṅụọ iyi anyị gbara ohu mmụọ na nnụ mmụọ nọ n'ala Igbo wesịfa na fa gbatara anyị ọsọ enyemaka kịta ụmụnne anyị nọ n'ebe kịta ụmụnne anyị nọ n'ihe mgbu anyị si ka afụkwa aka ụnụ na-arụfa nyenụfa ntụziaka nke pụrụ iche kasị enụfe obi mgbe ọbụla obi na-adafa mba anyị bụ mmadụ mana ebe anyị na-ajụ anyị ga-anọzi mmadụ na-esi mmụọ mmụọ Chineke ekwena mmụọ ma ife o ji bụrụ mmụọ mmadụ ga-eme nke o ji bụrụ mmadụ ee ndị ichie ndị rapụrụ anyị ebe a ụnụ na n'onu anyị mmadụ rapụ ife o ji ama mma ee ọjọnarịa onye a na-ekiri ekiri adịrọkwana mma ikpo ntu ma onye ji ama atụ adịrọ mma ka ewere ya na-akọ ọnụ na-eli eli adịgo kọmited mgbe alụ na ụmụ ụlọ ọgụ na mmụọ afa na-aza afọ na mmadụ ife inu ji wee dị ebube na ekwe ka ọ daa mmiri mba ya ka m ji wee na-akpọ unu bụ ndị ichie anya iji afụ ụzọ na be mmụọ ka unu kwuola anyị kwughasịa na okwu ọbụla kaghasịa na ikpe ọbụla bụ ikpe mkpegide ekpere anyị na mmụọ kpeghasịa na ya okwu ọjọọ ọbụla ekwuru n'isi anyị na mmụọ kwughasịa na ya unu ekwekwana ka uri ọgụ rie ụmụ unu unu ekwekwana ka ihe ọjọọ mee anyị ihe otiti dị iche iche bukwapụrụ na ya mana nke bịara abịa ọbịa bụ anyị ga-akpochibido ụzọ sọlvụ onye a problem nyelụ na anyị aka n'ọsọ anyị na-agba ka ọ ya bụ anyị gbaba ya ka anyị gbata ihe ọma ụmụnne anyị niile juru obodo oyibo ife a ji ka ọ dịrị fa na ezinụlọ fa mma ọfọ anyị na-agụ n'isi fa na fa ga-eji ndụ bata fa ga-eji ife ọma bata ọkụ fa ji egụta na be mmụọ ọma anyụnarị fa na be mmadụ ije fa ga-abụ ije mmiri ma abụ ije nkụ ụba fa ga-abụ osimiri na osimiri a na-ata ata Chineke na lọva anyị gọzie ụmụnne m niile a sị m ka ọ maara anyị nche niile mma ife a niile anyị zụrụ onwe ha mmụọ ga-agbaghị ya nke mmadụ ji agbaghị ya mmụọ ọbụla ga-agbaghị ọfọ anyị gọrọ ife na-egbu mmụọ gbuo onye mmadụ ọbụla ga-agbaghị ife ga-egbu mmadụ ya gbuo onye ọ ga-adịrị anyị nche niile mma eke orie afọ nkwọ n'afịa na-anọ ụbọchị na-anọ ọ bụkwa gị etu anyị ziga ọfọ a ọ bụkwa ọfọ ọ bụkwa ohio ha dawe Igbo eze ụmụ iyo orimiri dọla na ọfụma